allow Jesus Christ to fight for himself, why are you fighting for him? Ekweta mekweta. Are you supposed to either fight for Jesus Christ, Abi? Ekweta mekweta. Mana ngonwa man ife do na anabai. Anana na ekputa onye ife ọjọọ. No nwere ebe okwu na-eruo na bai ife do na na-eselite. And for over hundreds of years, Christianity no go na Igbo. For over hundreds of years, ndị bịara bịa wetara anyị ụka na Igbo. Igbo ebilibu ọzọ onwe. No ngonwa nwa nkapị nke ụbọchị a bunitelu. Ebia zọtara Igbo. Ife do to anabai. Sense gona biko n'ife nnekwu. Ụka si ebe osi wee bịa na Igbo, bịa puo ome na Igbo, biri na Igbo, bisi ike, dominate almost 80 to 90% na Igbo. Igbo ebinibu ọzọ onwe ye. No nwa nkapị ibinitere ụbọchị a wee filu one ya zọtara Igbo. Ifedo na ana. Ịmụhụ ofekeke ewu. Ebe si na ịnwa ya nụrụ Jizọs ọgụ. Kedu ife na-agbala Igbo ọgụ? Hapụ Igbo na hence ọnwụ na mmadụ zọdọrọ ọkpa na ana. Ụlọ ụka ụna ana ka alụrụ ya. Ife niile a na-eme n'ụwa na Igbo ba ya ụna Igbo a ka a na-eme. Nke ọnwụ na ife ọjọọ na nke ọnwụ na ezigbo ife. Nke ọnwụ na ife ọjọọ Igbo ya ebini zọwa onwe ya. Ịghọta ife m na-ekwu? So you can be more Igbo than Igbo ebe akọrọ ipu na Diana. Ịghọta ife na-agwa? So if we are not supposed to fight for Christ, na soldiers or cheptara you soldiers na soldiers work. As we are soldiers of Christ. Can you feel no soldiers or soldiers or go kahanan? You got to go. So if you na ya no Christ ogo. Abazunala ni Igbo. We are Igbos and if ya we wouldn't Igbo we fed on a buy or if we malay our identity and everything trace it to our root, which is anabaye ebenyelaye. The origin and the root. So why are you fighting for the land of Igbo? Allow the land to fight for itself. Why are you jumping everywhere? You think you can jump around talking about but I can't talk about Christ? I can't tell you the reason why Christ is Christ and Christ is the King. You guys must be jokers. You gotta go happy anakana zowo ye owuru no kado na Igbo. Adroma to the buy and Igbo mecha chuluka chupu hana Igbo. But I bet you all na Igbo accommodate have for all these years. What it means is that no mama all no mahoma anaka ejinala aka zowo onwe maka activities ni na na aka na eme sekle or sink kwa ofuma nkape ezugo here opportunity inwere ike iji wee job do you whereby there are so many reasons nice job do you nice travel outside maka na ekwu travel outside or because of do you enwe ndo na Europe ka ha jelu make ye when do na America or anywhere ka ha jelu make ye when do na African country eba ka ha jelu make ye when they happen east je north when they happen east je south ije ma na Akure ije na Ondo ije na Ogun State ekpagharị ya na Ijabude iyafunde bai. Yes, iyafunde bai. There was a certain time Ice Lagos abata na erute side Ogun State ka ogono taya mgba oge anyị jere igota taya onye Igbo ka anyị mitiri ebe ahụ onye Igbo wee nyere anyị aka wee riti anyị etu anyị si wee gota taya. So what it means is that na ije ma na Ijabude na ndị be anyị pụrụ ọrụ iwu ebe ahụ. So migration continues not only to Western countries. People now get to even African countries. Somebody took a bishop also for one South Africa kono we patego. Somebody took a ebuko onugwo wona Cotonou kogono Benin Republic also kono we patego. Somebody took a this is ndị Igbo na Ghana wona Ghana kono we patego. I even use waja as an example. Waja wona some na Ghana kono we patego. I have a lot of our African brothers. Onye kiba agwa ojule mo go Nellis Hotel oba wona Mozambique kono we patego onye mwa how powerful Santiago Milan hotel do na muwo na the heart of world of it onye mwe da Santiago Milan do nko Angola or Mozambique Angola ka diga ino onye mwe kerafa hotel adona ya ikedekwa fa scattered all over African country, Europe and many other countries. Ebu Igbo polo
ijechụrụ afọ ha. But what I don't understand is AGK always trying to make it look like that the only place you can find greener pasture, or that our people not in Africa here na ata afụfụ na ụmụnne anyị ndị n'obodo iwu ndere enyela ụmụnne anyị ndị nọ n'ụlọ aka ebe a. How can you say the day you will know the benefit of having someone abroad is the day you will have financial emergency, mostly on health issues? Mwe jụọ ajụjụ sị ngụnwa jebe n'obodo oyibo ọkwa ile na-eri anya ọ nwanne gị na-azụ afịa na ngwọ, ọ nwanne gị na-azụ afịa na machine pass na trade fair, ọ nwanne gị na-azụ afịa somewhere ka ikekwe ego ala akwụkwọ gụchaa akwụkwọ onwe ife ị na-eme, nwanne onye gị aka sị ka ị pụọ ebe a jee chọba akara aka omeri ụfọdụ n'ime ụlọ ụgwọ akwụkwọ ka ejere ịkwụrụ na ebe a ijebelu asị na ijere ịgụ akwụkwọ. Oge ijere ije gụọ akwụkwọ ma proof of fund and everything ọ na ọbụrụ mmadụ merie, ọbụrụ mmadụ finansịrị gị ije gụọ akwụkwọ dị ya iwe ruo ebe ahụ wee chọrọ akara aka. Ụfọdụ jerie na ha jere ime masters lụzie si ebe ahụ nọrụ, ụfọdụ pụọ na ha chọ. So I don't understand this issue of always trying to make it look like mgbe ahụ ijebere obodo oyibo before you wee show ya before you wee nweta ground over there because of iru ha taa ịpụtara ego echi send ego nwanne echi o nwere ike ọnwụ na ikposa family ru here wee pụọ for all that 1 year and to 2 years ị ka na-achọ ka ịghọta onwe kere onye na-take care of your family. I don't understand. Onye ka anyị sị a na-edeceive ụmụnne anyị, a na-emislead ụmụnne anyị. Ụfọdụ n'ime ha nwere something doing here. Echenụ sọsọ ka ha gbara ha jee obodo oyibo, ha gbara jee obodo oyibo efo ha ụfọdụ elekọsi ife ha na-eme ebe a lachapụ ọsọ. So many people jere obodo oyibo ka ha jee chọta capital ha eji wee batakwa bịa injetkwa na business ha na-eme ebe a. Ọhụrụ niile jere obodo oyibo taa jerie na ha chọrọ ije ebi ebe a. Ụfọdụ jerie na ọka ha jere ise capital bataba ya bịa invest ya. Enwee na so many people bichala obodo oyibo natakwa ba ya. So for the fact that Naranguma a program go your life that you want to live the rest of your life there, it's your decision. But stop making it look like our people who are back here in Nigeria are helpless. And we're more than how many thousand shops non at trade fair. And let me even shock you, educate. Let me shock you, educate. What has even now? Well, I can tell you that most of our people in Nigeria here get help more from people who are in Nigeria here, not in the obodo. Mwadu neni munu n'obodo oyibo ka people na-erichi. Mwadu neni munu n'obodo oyibo ka ndị family unu nwelu personal number eji akpọ ha. It's a question. Mwadu neni munu n'obodo oyibo ka relatives ka friends nwelu direct number eji akpọ na WhatsApp or whatever. Fọdụ n'ime unu n'obodo oyibo ụbọchị afọ unu na-ebidokwa ebe akwụsịrị unu nakwa it ends unless no immediate family of which not even all of them. Ndị n'obodo oyibo nwekwala obi maka ịkpata ego dị iche, inwe obi eji eri dị iche. Ndị n'okwu obodo oyibo kpatara ego nwekwa obi eji enye mmadụ ife na-enye nwekwa ụmụnne ife. But I can tell you that na ụmụnne anyị ndị nọ na Nigeria ebe a esorogo mbiri Nigeria wee fụ ka ọ na-abụ ọkwa abatago m n'ụlọ keda isi ha Lagos batu na ego ya budget ya bụrụ sọ ego ihe ji wee mefe tụrụgụ iwuru onye na-abịa na steady. People you make budget for yourself and make budget for everybody because far money in around Ghana phone Ghana because I'm number accessible here. How many on Nigeria? Number Ghana WhatsApp message we are juju people Ghana bia or when you say it should be a bill. So our people in Nigeria here carry more responsibilities than one obodo you. Carries more responsibility than one obodo oyibo. Ụfọdụ ụmụnne anyị ndị n'obodo oyibo nwere uru obi eji enye mmadụ ife ebe ahụ ndị nwekwala obi oriri on a general scale it to 100%, 70 to 60% of ụmụnne anyị n'obodo oyibo ya nata ha ji mgbanye from one story to another. Ọgbahụrụ na ọ na-eme akwụkwọ, ọgbahụrụ na ọ na-eme nka, ọgbahụrụ na ọ na-eme nka, ọgbahụrụ na ọ na-eme nka. From one story to other, from one story to another, you can hardly get chimbine from them. Jukene ndị nọ n'ụlọ ejike, jukene ndị nọ n'ụlọ ụmụnne anyị ndị nọ na Nigeria ebe a azụ afịa ata ugwu nwe ha n'afụ ọpụ nnu na-eme na gọọmenti Nigeria ya adọ ọkwa mma mana ha ya nọkwa ebe a bụ responsibilities. For example, jee nne ebe niile a gwara ihe na transformer enye kata n'obodo nsogbu na ke ndị na-adịghị etiwe transformer ọ ndị nọ n'ụlọ
ife ebe asịrị nna niile enyekata na nsogbu onye abịa nwụọ ya cheke percentage of ndị na outside ruru ilo to percentage of ndị nọ n'ụlọ ruru ilo ifu na over 80% of ndị nọ bahịa ahụ ha na-edozi ebe a only 20% bụtakwara na ndị ahụ jebere obodo oyibo bụ n'obi na ha chọrọ ha jee ka ọ dụrụ community dụrụ family ha mma ọhụ onye dị selfish no matter how selfish ịdụ nọ na Nigeria na-azụ afịa nwanne ife ya adapụsịghị n'akpa no matter how selfish ọ ife niile ka ya afụ wepụ anya onye jebere obodo oyibo jepụrụ ejepụ a lot of things ya na-eme ọ ha fie kolokolo ị nwere ike ịkwa ya na fon sef na-agwa ya na nwa ahụ nọ n'ụlọ ọgwụ ofe iruo na-emu ma na-aghọ ya aghụghọ na-eji ọsọ chọọ ka ị napụta ya ego because onye ọ na n'obodo oyibo ofiru na kọlọ ọ na-akpọrọ ya from ụlọ na-eprogram ụlọ ka anata ya ego but the number one question nwere mmadụ ole ji nọmba fa even na family platform mmadụ ole n'obodo oyibo na family platform ụlọ ka nọmba ha dị na platform ahụ ka ebido platform obodo mmadụ ole n'obodo oyibo ka nọmba fa dị na that platform obodo how many people many of them were opportunity ha na ha n'obodo oyibo he disconnect onwe ha from family disconnect onwe ha from ife na-eme n'obodo once in a while ọ nata ndị mmadụ abịa omekwa ọ nakwa ọpọsụkwa ndị nọkwa n'ụlọ ebidokwa ebe ọ kwụsịrị ọ agaghị deceive ndị be anyị agwa ekwugo ya before sị ejike stop having this impression that na ụmụnne anyị nọ outside are doing more better. O nwere people ka nọ na Nigeria ebe who are doing far much better than ndị ha n'obodo oyibo. Adam agwa ya ka o wee wụrụ ife na agwa uwe eziokwu. What is important bụ onye mara ebe ọ nọ ya chụsibe akpa ya ike ọ karịa ihe etu a. O nwere ndị pikata n'ala ebe a nọkata jee obodo oyibo olukwa ebe ahụ ọ na-ahụzụ many of them are plan hole na ha ya ebi oge mme travel African country ka nje but oge mme travel anọkalịrị m how many years m kwuru mma anọ outside wee bata here. Yes, because I know what I want to do and that man na ife m chọrọ ime I cannot successfully do it staying outside Nigeria, but I needed that capital here for basis for me to be able to penetrate easily ebe na ife ahụ m chọrọ ime. But I ended up staying longer than how many years in project man proposes, God disposes. And they too are do to so many others that you have decided that your career and your life is the program to the way okay ejike ngwa na-ekwu ifa mmadụ one na your family mmadụ one na ụmụnna ya ka ị maka ha si wee biri ajadu one na ụmụnna ya ka ị maka ha si wee biri. It's a question. Ludo was one na ụmụnna ya ka ị maka ha si wee biri. Mmadụ one ka ị batagoro unu etu a si wee bata kịta afụgo more than how many percent over 70% of ndị bi around ebe ị na-anụ problems ndị mmadụ ewuzie wizard ị ya amazi ụdị amụsụ ịtara ịnụkata nụ 100 iwere akwa kechie ntị na 100 a ịtara amụsụ akwamozu dakwa ịbịakwa akwamozu ahụ ijere ịnọkwa ebe a na-asọfụ problem ndị mmadụ wedin ahụ ijere nwere onye yara abịa wedin n'udetakwa na wedin ahụ ọ napụkwa ya ego na wedin ahụ etu a ka onye si akpagharị etu a oles nọ na ịda abịa ụlọ unless no need that somebody in Nigeria can easily reach you na phone carry reach you n'obodo oyibo. Others may deceive in the by. What do you mean by the day you will know the benefit of having someone abroad is the day you will have financial emergency, mostly on health issues. So health issues they will get as na Nigeria or not until water pounds or euro or water dollar. So many people on area. So many people nwa ha n'obodo oyibo mana ụmụnne ha ndị nọ na Nigeria ebe a bụ heavy load financial load na family ha. Iwere idea osikwa obodo oyibo batakwa kwụsịkwabe nwanne nwoke na Lagos sikwabe nwanne na nwoke na Lagos gbayatakwa Nigeria kwụsịkwabe nwanne na Nigeria ebe a na-esikwa na-ahọpụta ọ na-eri owere ego nke o ji bata na-etiri okoro ịma mmadụ one. Ana m ajụ ajụjụ because I don't understand. Only see from a poor family wee pụta o wee wụrụ na ka ijere obodo oyibo no ngwụwụ the breakthrough egosi wee bata na family. Are you not going to take care of your family? Ọmụ ya bịa take care of your family. But what of families ebe enwelu ofu onye nọ Germany nwee mmadụ ịtọ na ịnọ nọ Nigeria na-azụ afịa? I can assure you unless nọ na mmadụ fa ahụ bụ completely poor because ị nwere ike ide iche ha nọkata kpọọ gị okwu ego gbara ọkpụrụkpụ. Nwanne ịkakuleti ihe nke fa na-eme na ha bụrụ ndị dị responsible ọ karịrị nke ị na-eme. Ịkakuleti ihe nke ha na-eme
day running of the house and taking care of your father, your mother. They are contributing more than you, or less known him will complete in chancha. And I'm gonna be ebe mmadụ n'obodo oyibo ụmụnne bịakwa ebe ọgbọ mkpebi chọrọkwa help bịakwa n'aka ndị nọ n'ụlọ ịgbada na trade fair ụlọ na-adị ekwu ife adọnụ very careful wee n'aka ife ọnụ na-akụ ịmakwa afọ ume dọ na Naijiria ebe a ụmụnne anyị na-apụ everyday dị na-agba mbọ na-achụta ego na-ekwu ịmakwa ego na-esi Lagos si Abuja si Onitsha si ebe niile na-esendị ka mkwugodo ndị nọ outside the East ya na-esendị East ya ahazime ekwukwa African country in fact, currently, in recent time, women in African countries are doing far more better than women in the Western countries. In our doubt, it's already doubt here. It's already where women in Angola, Mozambique, South Africa, Cameroon, Mosebaha, Congo DRC, Mosebaha, Eba Asabaketa. Majority of women in the Igbo develop Asaba, mostly in the Congo. Almost in the Congo. So I'm trying to understand what is this whole issue of Ijobodoyiwa. What is this whole issue? These are go filled with this whole mentality of the woman will be fair survive war. Those days are go. Looking at him when go away moment of truth to general obodo if it means that they no take care of them. Man, I will ask you a simple question. No munago, I'm not going to go found Omega. But I am saying majorly based on what we see around. Based on what we see around. I can deceive no munai. The day you will know the benefit of having someone abroad is the day you will have financial emergency, mostly on health issue. Before watching go on over, you won't go. Yeah, every day for Muna in the neighbor, na mama, you know, Nana, they go one name cases over how long. Go good as you go, I be Pularia, or Quiponium will Madaconia, you then will zoom in the Nobodo, how much I go. Then will zoom in the Nobodo, how much I go. On the woman Nobodo, woman, woman, in Nigeria. Career Buruham, a career and the and I go. Can you count them? Yeah? Who see holiday school, but that shock or Ube in America, Koyabia, or Ube in Germany, Koyabia, or winning Koya, Chopa, winning Kebi Lagos, Moy, and Keba, Biabuja, Ujuqueba, Skeleba, or no Chakweba, Padona, Padoriuna, almost a gun kusina, Zona Chatago, or Nalu Wemashiaba. On a dozen I for Monaco. Ezukwa demonstrate man echo he water. Yeah, every morning woman na yetetola na pu aspanda na pu balogun na pu different market. Eba na push business in different categories and levels. Even on the Abosafia we level. Yeah, you know obodo iwo enako. Yeah. Before we change ego ụfọdụ n'ime ụlọ akọgide akụkọ onye na-echenji na-esendịrị ego chukwu ome nka onye na-eme nke ebe onye nọ na trade fair esina na fon ya mepee bank app ya gba transfer ịka na Germany na-aka akụkọ ojikwa nwe onye nyere ego na-abata onye na-echenjiri ego jikwa wee mee nka ejikwa wee na-eche rate jikwa wee mee nka before ịkọcha story niile ahụ ya na-akọ onye nọ aspanda ọnụ bụrụ na shop ya meghe fon ya etu a gba transfer from app ya. Yeah. Ana m ajụ ajụjụ. Yeah. Kwụsị ịkọ story ya na-akọ na mama dị ndị na-adọta akọrọ ife when you mostly have problem on health issues. Yeah. So fundraising niile a okpuru ọra na Rosem so ha na-eji eme sọsọ ndị n'obodo iwu ha na-atụ ego niile a. Let us talk about health issues now. Fundraising niile a okpuru ndị Igbo and the Rosem ha na-eme so ndị na-atụ ego niile ahụ ndị n'obodo Igbo na-atụ ego niile ahụ ka njụọ ya ajụjụ. Let us talk about these health issues. So ndị niile no teaching hospital no admission currently now na teaching hospital niile enwelu ọ ndị n'obodo oyibo na-akwụ hospital bill niile ahụ ejego m hospital na teaching hospital jee na-akwụ udo irizie people kwụrụ ụgwọ hospital ma nke bịa na kamera ma nke abịa na kamera
ebimobodo oyibo. Emma, how many people name on a daily basis? How can you just sleep and wake up every day? A buy camera, maybe just a program in a na kuzin de buy etu ha yesu we ma a real visa agent. Obodo du mmoduje, obodo ado mmoduje. Na kuziri ye nde mmado, mana akusina tu. Amasina tu no na deceive mu nai. Onu na-eme onye na-erivu on average na Nigeria na-emere onwe business ya na-emefe a na-afụ uru na ọzụ afịa of profit ye na-take care of family ọlụpụta n'ụlọ nwayọ ọrụ na eruchi ụlọ ọzụ ha na ụmụ ya na skuul ụmụ ya na-eje akwụkwọ ụlọ ya ekwu erigide ife unu na-ekwu onye ahụ elekọsị ife niile onwe dele ma na ogologo jele ana o ji ego ọ sụpụtara na business na Nigeria ebe a go lee moto o ji ego ọ sụpụtara na Nigeria ebe a go wee jewe obodo oyibo 3, 4, 5 years n'obodo oyibo okotani bụ okwa na ahụ ole ọ na-elive on average channel eme ọfụma ọ na-elive on average many people ulela na weje obodo oyibo ha egochicha na ha lelu ejike ngoka nna ajụ many people ulela na weje obodo oyibo ụfọdụ n'ime ha ogochicha na ha lelu o wee pụta nnọọ n'uru agụba ya ịma na side ya kịta na ana one plot of land na side ya kịta na-ada 50-60 million. Or if on other side there, one plot of land in a side there, now that 50-60 million. We want to be able to do 18 million or 22 million. You just see Obodo Iwo. It's easier to real estate. Go down at 1.5 na Bonasaba. Go down at 2 million in Buanoka. Ajoy and Abani go Ginigola and Nigolana. Oga, you go Shinibuhani go na Newa because the value of that land 18-20 million we Tata almost 60 million. And they go 3 or 4 plots of land they go outside the Nigerian state. Or he put some all of them together or replace Boda and Kirele web. Even they deceive them man. There is no way. Anywhere again. Or no way. You have to it has to be programmed. Only just to shock you locate that you are not for Nigeria. Na nation ije ba pielu nwe nzo na ebe aka ihe bigido na abatagu unu but nwe si binata simple. It's a decision you take it for yourself. Man owo no ida sem na iwu ni ye no obodo iwo bi fi we bal family guru ejike for that nonsense. You are deceiving every day ke ya dey major program na no ngu na emi fe je egwu ndebe ayi wayo maka ikokata ife ye na ka umu na ya do desperate bukola ego dey na bukola ndị visa agent ha na eri ego ha. You are making our people to be desperate for this Obodo Iwo. A write-up like this, the day you will know the benefit of having someone abroad is the day you will have financial emergency, mostly on health issues. Yeah? Mostly on health issues. Otoka has said, in them buy hospitals. In them buy hospitals, where clinics, where now run pharmacy, now run different things. Yeah? So, you won't a guy you treat him mother emergency. Ema mmadụ one na-akpọ m mmepere phone m kịta gosego number of emergency people who send them different messages on health ground. Ụfọdụ ka na attend to ụfọdụ ka ma egbu onwe etu aka o si wetokwa na phone most people no here. Yeah? Most people no here. Una atazi na afia na ndị no ba ihe enwe ife ha na-eme. Agbago m na ụfọdụ n'ime unu obodo iwu adịgo lost in reality. Let me tell you, majority of our borrow akago ba ya o ya got even na bank. Only jebe obodo iwo ki je pata ego batabia establish onwe. Only jelu na just so she bi eba wo la ka keta decide yan ke shoro. Face the reality of nke shoro. But the fact is that malukwa amaru na ụfọdụ ndị jebe obodo iwo na ebe ahụ before ha bi n'ọzọ Obo no na Nnewi akpọta na diokpala elugori 13 years or 20 years na nwebu otu mkpụrụ iji aka uche udukwo yo ịnọ nukwo n'ebe ahụ na-eche ụbọchị ya arụpụ afọ duplex aka nke ibe edo ọrụcha na 3 rooms and parlor ya obie nali na 3-4 years before ngụnwa wee bịa mee your first foundation malụkwo ya malụkwa amara na nwa izizi ya bago SS3 o nke ngụnwa onwebukwu nke ijidere aka. When you look at all these things, if una buy don't when onye ogola go outside, let me be honest with you. Buy if Nigeria don't today. When onye oya ujo here go disconnect you way here, they do another life elsewhere. If you need a hand, jeba we go ke jelecho, tan jeba
ka nje chụta ego ka nje chụta ego ka m bata kedu ife na ife a na-aghọrọ iwu ndị mmadụ a na-aghọrị ndị mmadụ unu filu na ndị niile nọ be anyị a na-ata afụfụ ọkwụ na be anyị ka mmadụ nọ wee zụpụta 4 5 6 graduate yet ọha ibe eto yet ọha Dangote ọkwọ onye nkụzi na-akụzi akwụkwọ na gọọmenti skuul nọrọ ebe a kwụọrọ ụmụ ya ịtọ na ịnọ ha gụgide akwụkwọ gụchaa akwụkwọ gụọ yunivesiti pụta n'otu be anyị ka a nọ onye na-anya moto ihe ala nna-ewitu ihe ala zụcha ụmụ ya pụa na yunivesiti bidoro ndị nke ọzọ kpọpụ ndị nke ọzọ pụ ya emechaa setụrụ ha obidoro ha afịa ha zụọ afịa kpata ego ịka nọkwuo na-aka akụkọ na-asụ asụpịrị ofu nwa ya akpataghị ego na Naijiria ọ na-ana akọ ịma how many people jecha n'ala obodo iwu a were aka ha nata ịma how many people jecha n'ala obodo iwu a were aka ha bata ịbatakwa n'ogbenye ịfụ na the day ya ada anata the day ihe ada anata let's say na ịpụrụ na Naijiria wee nọ 4 years or 5 years wee na-abịa unu for the first time iti isi n'ogbenye ịya ajụgido kere onye nwu na ịmụhụzi nwa Emeka na ahụ na Emeka Okoye na ahụ nwa Emeka nke ahụ nọ Abuja ọnya ahụ ụlọ nke ahụ dụkwa n'ime ọ na ịmụzi Ifeanyị na-azụ afịa na Ọnịcha na-azụ afịa na Head Bridge ọnya alụrụ ụlọ nke enikwana Emeka nọ Jos na ọnya alụrụ nke enikwana Johnson na Johnson nke na-azụ afịa tekụ na Lagos ịmụzi nke enikwana ịmụzi Joshua nke na Oyimbo ọnya alụrụ ụlọ nke eni ọkwara ife aka ya anụgido ije chee na-abata ifu na mana ọhọ time ka ije west because ijeru elsewhere ka ije weta ọ ka ije si ebe ahụ a sị na ndị nọ n'ụlọ na ọrụ ndị jebere ife jebere ndị nọ n'ụlọ ọrụ onye nọ n'ụlọ ma value of ana nwere ike ịkpọ ngwa nwa n'obodo oyibo gwara na ijikwa ego ọnụ ijikwa ego na ụmụkwara anapụtalụ bịakwa goro a na-akpụrụ anya ahụ n'ụlọ because ụfọdụ ụmụnne anyị dara iberibe mind you nna ha ekwu maka obodo oyibo a ha madị ekwukwo maka ụmụnne anyị isi chịkọrọ ọnụ jewere obodo oyibo ga-arụrọ bishi ejike na-akọ ndị jewere obodo oyibo ka ha je gbaa mbọ nweta ego so that the ends will meet ha na-ekwu okwu ndị a ife na-ekwu okwu ndị a na-pụrụ ka ha na-overhype weruzi obodo oyibo wee na-arọ bishi ka anyị weruzi obodo oyibo wee na-arọ bishi effort ụmụnne anyị na-emeghe ya ọrụ ebe ahụ na-akọwa gụnụ ka ị na-emekarịcha special bata ji ya ka ịfụ menụ na bata ebe ịbata ebe a ka ịfụ menụ na kpuo festak na kpuo amụwo a na-akọdo ife niile a na-akọ vidio m na-eme na iruo mana kere ife a na-akpọ iruo mana kere ebe a njere ụbọchị a nje gba vidio kere ebe a njere ụbọchị ọha alakịja abụlado ịbata abụlado ị na-akpuo satellite town ị na-akpuo ịba new site ị na-akpuo Victory Estate ị na-akpuo Usana Estate ịbata ime agọ kpagharịba ime agọ niile kpagharị ebe niile a ọkwọrị majority of ụmụnne anyị na 60 to 70% of ụmụnne anyị na-azụ afịa na Lagos wụ ha alụrụ ụlọ niile a biri ebe ahụ nwecha family nwecha relatives only about 20 to 30% ka ndị si outside rụrụ so kedu ife dị ife ha na-ekwuru iche na ndị nọ ebe a na-ata ahụfụ moto ahụ ibiri obodo oyibo 3-4 years ibiri obodo oyibo 3-4 years the only thing dị n'obodo oyibo wụ na ị nwere ike ngụnwa na-anya ụba ebe a nwere ike onye na-anya ụba n'obodo oyibo ka mma ngụnwa na-alụ cleaning job ebe a onye na-alụ cleaning job n'obodo oyibo ka mma yes na ngụnwa na-alụ ọrụ aka ebe a depending on ụfọdụ ọrụ aka ị na-alụ because achọrọ nka mmadụ ụfọdụ ndị na-alụ ọrụ aka n'obodo oyibo mmadụ ole ka Zubix mmadụ ole ka Zubix a na-ekwu unu ole ka ị ya akpagharị na na-ewu ya ihe pụtakwa ife signboard Zubix ka ọ bụ n'igwe ọta ka Zubix rụchara ụlọ na kpuo kere afọ onye nke ọzọ eri ịghọtago so na ife niile na nwekwa level nwee capacity nwee grade olulu ewuru nwayọ the only thing ụmụ menial jobs niile a na-alụ ebe a ụmụ menial jobs niile a na-alụ ebe a ụmụ menial jobs niile a na-alụ ya adụ more profiting n'obodo oyibo which is more like na ọnọkwa ọdụ ka onye gba aka nnu na-eri ebe a mana even though na ụfọdụ na-adameji ifedo more valuable wee ijekwa na-atụtụkọkwa ife aha na-atụtụkọ so olu na-ewuru nwayọ ọ na-adazi na-eme unnecessary overhyping na ụnụ na hype obodo oyibo a somebody do come cannot go and live in UK now
sị ka nlụwa ọrụ ebe a, I cannot go now. Ifu na nje ma na onwere ife mere ndị ji wee be nwe mana n'anya ọcha I can go. Eje obodo iwu uke ekpele eji ha anya ọmụ eje. Obodo iwu na ọdụ ka uke ekpele eji ha anya ọmụ ebe. Unless na onye nwegoro onye dugolo establish ebe ahụ ọkpọta otihu na process ozugbo ebe anyị ozugbo tinye na connection ahụ ozugbo ebe anyị gaba. Mana ọkụ na ọma ilukwa ị na-arụ ọrụ 17 hours 18 hours ego ka ijere ịchụ ego ahụ ị na-abịa ụdị your fortune here in Nigeria. Ọha ị nọrọ ebe ahụ ị na-ekwuweri ego niile ahụ ịchụtarụ in 1 year, ego niile ahụ ịchụtarụ in 1 year or 2 years. O nwere onye ji ya agba kọntena baa ya, o nwere onye ji ya agba kọntena every weekend, o nwere onye ji ya agba kọntena every month baa ya. So calm down Ejike, calm down. You don't know the kind of transaction naga on here. Calm down. Ụfọdụ n'ime ụnụ pụrụ apụ na-achọ ụnụ bataruo une n'anya sere anya enu especially Ejike ana m awa ọchịgụ ịtụ ha ọkpa ịkwụsị na Abuja nọrọ ebe otu nwankọ na ha na Abuja isi ha na Abuja ha bata Enugu ịnọ ebe na Enugu or 2 days nakwa you don't know exactly what is happening here. Ịbata kpagharị ya ifurizi mkpatalụ ụfọdụ ji wee kpuchi obodo iwu a bido especially ụfọdụ ụmụnne anyị nọ China obido bunataba afịa na trade fair ka ọ ya wa afịa ya ahụ nwee base and found ọnata. Ife majority of ụmụnne anyị nọ China ji wee nọrọzie Nigeria tata na-epush business. Ife lot of ụmụnne anyị bechara Europe ụfọdụ n'ime ha mechara nata because ị na-ahapụ apụ na associate with ndị base ebe ya ihe ada afụte nsị the way isi ha afụ biye before especially iwuru onye ego gaba na-arụ n'aka ihe ada afụrịrị ya o nwere level ya abata ruo na Nigeria associate karịa with people nọ here. If you go self need sequence in Nigeria obodo oyibo you won't have any choice but to start planning on rotating here. Yes, ibiri ihe obodo oyibo na-eme bata na associate with ụmụnne anyị ndị nwe ka ha si wee nọrọ chaba ya one day isi obodo oyibo a nata ya go nke ahụ iwu because they will make it look like you don't know what you are doing. Yes, they will make it look like you don't know exactly what you are doing, and you will definitely want to come back to Nigeria. And they do a whole joke. It's not a joke. It's the reality. It's the reality. I better move on Zambia. I'm be able to trade fair. Bakum the friends bagasia a food challenges. If you be a whole 1 year we be Christmas. All the ndahụ enweghị ife ha na-alụ ndị ahụ nwee ka o si wee do ya adadụ intimidated by na-echenji $1,000 or $2,000 pụta na-eri ka onye ọsọsọ ndị ahụ ka ife ahụ ị na-eme ya dị interest ọhụ onye tụrụ afịa na shọpụ ma onye na-agbasi mbọ ike ụfọdụ nwere ike onwuhu nwụchi kapital aha mana ọ na-apakị afịa ndị Congo, ọ na-apakị afịa ndị Angola, ọ na-apakị afịa ndị Mozambique steeti ọ nọrọ na cash na-eme ife ego na-eme ife goria biri na flat obi sapụrụ ọfụma fọnish ya ọfụma na-agba moto na-alụ ụlọ ịpụta fụ mgbamgba ụlọ elu ọ na-alụ na village tie aka ma na-azụ ụmụnne na skuul na-azụkwa ụmụ nke kedu ife ọzọ onye ahụ na-achọ n'ụwa kedu ife ọzọ ya asị onye ahụ na-achọ n'ụwa mana o nwere ndị nọ na that level unu ya emegide onye ife ma onye nọ n'ọrụ oyibo gbakọta na ọrụ oyibo unu ya emekata onye ahụ ife ọ resign ọfọm ọrụ oyibo lesịsịa moto ya lesịsịa na ọ gbatalụ bụkọ onye gị niile kpọọ famili ya si na ọ na-relocate to obodo oyibo olukwazie ebe a onye nwụrụ n'ala ụga na Nigeria ebidokwazie ebiwe ka nwa bọyị n'ebe o jelu bidokwazie squeeze onwe onye bisapụrụ ahụ ya ụlọ emezina ife a obodo oyibo should be all about choice. Onye nene environment ya ma ka o si wee do o jebe ejisi na this thing ị na-ede the day you will know the benefit of having someone abroad is the day you will have financial emergency. Mgbe financial emergency kịta ọngụ ka mma akpọ ndị mmadụ na-enwekwa financial emergency ahụ ebe a sọtụọ ya. People na-enwekwa health emergency here sọtụọ ha o nwere ike onye ọya akpọ ya aza ya okwu wụrụ onye nọ Nigeria and ndị nọ Nigeria na-azụ okwu ahụ steady. I can tell you ọkwa ma financial difficulty an average person na-eme ọfụma na Nigeria meri ebere ibu ọ na-ebu ngwa n'obodo iwu anyị ebu nwe an average somebody na-eme ọfụma family iwu marụrị na ego na-abatụghị aka ihe ebu n'ibu onye ahụ na-ebu ngwa n'obodo oyibo ihe kwebie ife a na-eme ụfọdụ akpọkọta nọmba ụlọ bụ answering machine ma ọ bụ akpọ gị sị na ịnọ n'ọrụ na ịrụrụ ọrụ bata n'ime abalị rahụ ụla olukwu ụtụtụ jewe ọrụ etu a ka isi aza emergency nwanụ ọkwa etu a ka isi aza kọọrọ emergency nwanụ ụfọdụ sef ama ọdụ taịm iji alahụ ụla ama taịm iji eteta ụla
mana ebe a chifo onye ọ na mana ichi ikpe onye nọ n'Abuja kịta ịmagụta Igbo na-akụ kịta ikpe onye nye gị excuse sị ọ na-alahụ ụla ọ na-alazụkwa ụlọ gwa ahụ ife mere o ji ụra ahụ ụla abalị nke ụlọ nwere ike kpọọ onye ọha na ịma ha time difference na n'oge ahụ ịkpọrọ wuli tu ebe ebe a o nwere ike ife ejikwa akpọ gị emebicha na ife eji akpọ owu sef emebicha na nke a na-akọzikwa ụwa excuse eji owe pik call na ụna na-aza emergency call ụna na-aza emergency call ka nna jụ ejike mgbe ụnụ na-akọtu unu pụta nnọọ na soshal midia na-akpọwepụ soshal midia na-akọ ụtụtụ ume aghọtahụ onye na-etikọ ụmụazị be anyị na high jump. This is Ezugbo. Share this video.